Abụ Ọma isi nke 34 Abụ Ọma nke Devid. Mgbe ọ gbanwere omume ya n'ihu Abimelek, o wee chụpụ ya, o wee laa. M ga-agọzi Jehova na mgbe niile ka otuto ya ga-adị n'ọnụ m. Jehova, ka mkpụrụ obi m ga-eji nụ isi, ndị niile dị umeala n'obi ga-anụ ya wee ṅụrịa ọṅụ. Soonụ m mee ka Jehova dị ukwuu, ka anyị bulikwa aha ya elu n'otu. Achọrọ m Jehova, ọ zakwara m, wee napụta m n'ụjọ m niile. Ha legidere ya anya, wee nwuo enwuo, ka ihere ghara imekwa ha n'ihu. Onye wedara n'ala kpọrọ oku, Jehova wee nụrụ ya, wee si na mkpagbu ya niile zọpụta ya. Mmụọ ozi nke Jehova na-ama ụlọ ikwu ya gburugburu ndị na-atụ egwu ya, o wee dọpụta ha. Detụnụ ire, hụ na Jehova dị mma. Onye ihe na-agara nke ọma ka ọ bụ nwoke nke na-agbaba n'ime ya. Tụọnụ egwu Jehova, unu ndị nsọ ya, n'ihi na ọ dịghị ihe na-akọ ndị na-atụ egwu ya. Mkpa akpawo ụmụ ọdụm, agụ agụwokwa ha, ma ndị na-achọ Jehova, ọ dịghị ezi ihe ọbụla ga-akọ ha. Bịanụ ụmụ m, gee m ntị. Egwu Jehova ka m ga-ezi unu. Onye bụ nwoke ahụ nke ndụ na-atọ ya ụtọ, nke na-ahụ ụbọchị niile nke ndụ ya n'anya, ka ọ wee hụ ọdịmma. Chezie ire gị ka ọ ghara ikwu ihe ọjọọ. Chezikwa egbugbere ọnụ gị ka ha ghara ikwu okwu aghụghọ. Si n'ihe ọjọọ wezuga onwe gị. Mee ezi ihe, na-achọsi udo ike, gbasokwa ya. Anya abụọ nke Jehova dị n'ahụ ndị ezi omume. Ntị ya abụọ ghekwara oghe na mkpu ha na-etiku ya. Ihu Jehova na-emegide ndị na-eme ihe ọjọọ, ibipụ ncheta ha n'ụwa. Ndị ezi omume tiri mkpu, Jehova wee nụrụ, wee si na mkpagbu ha niile napụta ha. Jehova nọ nso ndị obi ha tiwara etiwa, ọ na-azọpụtakwa ndị azọpịaworo n'ime mmụọ ha. Ha dị ọtụtụ bụ ihe ọjọọ nke na-adakwasị onye ezi omume, ma n'aka ha niile ka Jehova na-anapụta ha. Ọ na-edebe ọkpụkpọ ya niile, ọ dịghị otu n'ime ha anyajiri anyaji. Ihe ọjọọ ga-eme ka onye na-emebi iwu nwụọ. Ọzọ, ndị na-akpọ onye ezi omume asị, a ga-agba ha ikpe. Jehova na-agbapụta mkpụrụ obi ndị ohu ya, agaghị amakwa ha ikpe, bụ ndị niile na-agbaba n'ime ya. Isi nke 35 Abụ Ọma nke Devid. Jehova, lụsị ha ọgụ bụ ndị na-alụsị m ọgụ. Buso ha agha bụ ndị na-ebuso m agha. Jide ọta n'ọta ukwu, bilie inyere m aka. Sepụtakwa ùbe na anyụike agha izute ndị na-achụ m. Si mkpụrụ obi m, nzọpụta gị ka m bụ. Ka ihere mee ha, ka etinyekwa ha n'ọnọdụ ihere, bụ ndị na-achọsi mkpụrụ obi m ike. Ka ha gbaghachi azụ, nwee ihe ihere, bụ ndị na-eche ihe ọjọọ ha ga-eme m. Ka ha dị ka igbugbo ọka n'ihu ifufe. Ka mmụọ ozi nke Jehova bụrụkwa onye na-enupụ ha. Ka ụzọ ha gbaa ọchịchịrị, ka ọ bụrụkwa ebe na-alọ alọ. Ka mmụọ ozi nke Jehova bụrụkwa onye na-achụ ha. N'ihi na ọ bụ mgbe m na-emeghị ihe ka ha zobere m olulu nke ugbu ha. Ọ bụ mgbe m na-emeghị ihe ka ha gwuru olulu nye mkpụrụ obi m. Ka ntikwa bịakwasị ya mgbe ọ na-amaghị. Ọzọ, ka ugbu ya nke o zobere jide ya onwe ya. N'ime ntikwa ahụ, ya adaba n'ime ya. Mkpụrụ obi m ga-etegharịkwa egwu ọṅụ na Jehova. Obi ga-atọ ya ụtọ na nzọpụta ya. Ọkpụkpọ m niile ga-asị, Jehova, onye dị ka gị? Gị onye na-anapụta onye wedara n'ala n'aka onye dị ike karịa ya. Ị na-anapụta onye wedara n'ala na ogbenye n'aka onye na-anapụ ya ihe n'ike. Ndị ama nke ihe ike na-ebili, ihe nke m na-amaghị ka ha na-ajụ m. Ha na-akwụghachi m ihe ọjọọ n'ọnọdụ ezi ihe. Mkpụrụ obi m dị ka onye gba aka nwa, ma mụ onwe m, mgbe ha na-arịa ọrịa, uwe m bụ akwa mkpe. Ewedara m mkpụrụ obi m n'ala site n'ọbụbụ ọnụ. Ekpere m na-alaghachikwutekwa obi m, dịka a ga-asị na ọ bụrụ m enyi, dịka a ga-asị na ọ bụrụ nwanne.
Otu a ka m jegharịrị dịka onye na-eru uju nne ya. Otu a ka m rụdara n'ala na-eyi uwe mkpe. Ma mgbe m na-ahụ ụkwụ ha na-aṅụrịrị ọṅụ chịkọta uwe ha, ha chịkọtara onwe ha imegide m, na-etugbu m mgbe m na-amaghị. Ha dọkara m, ha eguzoghịkwa duu dịka ndị e merụrụ emerụ n'etiti ndị na-achị ọchị n'ihi ogbe achịcha. Otu a ka ha takwasịrị m ikikere eze. Onyenwe anyị, mgbe ole ka ị ga na-ele anya? Si na ntikpọ niile ha weghachi mkpụrụ obi m, si n'aka ụmụ ọdụm weghachi mkpụrụ obi m. M nwere naanị ya. M ga-ekele gị n'etiti mkpọkọta bara ụba, n'etiti otu ndị nwere ume ka m ga-eto gị. Ekwela ka ndị iro m bụ ndị okwu ụgha ṅụrịa m ọṅụ. Ekwela ka ndị na-akpọ m asị mgbe m na-emeghị ihe gbuo iko anya m. N'ihi na ọ bụghị okwu udo ka ha na-ekwu, ma ha na-echepụta okwu dị iche iche nke aghụghọ niile imegide ndị nọ juu n'ala. Ha wee mee ka ọnụ ha saa mbara imegide m. Ha sịrị, ehe, anya anyị ahụwo ya. Ịhụwo ya Jehova, agbala nkịtị. Onyenwe anyị, anọla m n'ebe dị anya. Kpọtee onwe gị, kpetara m ikpe m. Chineke m na onyenwe m, tetara okwu ikpe m. Kpee m ikpe dịka ezi omume gị si dị, Jehova bụ Chineke m. Ekwela ka ha ṅụọ m ọṅụ. Ekwela ka ha si n'obi ha, nke a bụ ọchịchọ mkpụrụ obi anyị. Ekwela ka ha sị, anyị elodawo ya. Ka ihere mee ha. Ka ha niile nwekwa ihe ihere n'otu, bụ ndị na-aṅụrị ọṅụ n'ihe ọjọọ na-adakwasị m. Ka ha yiri ihere n'ọnọdụ ihere dịka uwe, bụ ndị na-eme onwe ha ka ha dị ukwuu imegide m. Ka ha tie mkpu ọṅụ, ṅụrịkwa ọṅụ, bụ ndị ezi omume na-atọ ụtọ. Ka ha na-asịkwa mgbe niile, Jehova dị ukwuu, onye udo, ọrụ ya na-atọ ya ụtọ. Ire m ga na-ekwu okwu dịka onye na-atụgharị uche banyere ezi omume gị, banyekwara otito gị ogologo ụbọchị niile. Isi nke 36. Abụ ọma nke edere onyeisi abụ. Abụ ọma nke ohu David, ohu Jehova bụ David. Ihe nke na-apụta n'ọnụ njehie nke onye na-emebi iwu na-asị n'etiti obi m, ọ dịghị oke egwu Chineke dị n'anya ya abụọ, n'ihi na ọ na-agwa onwe ya okwu ire ụtọ n'anya onwe ya banyere ịchọpụta ajọ omume ya na ịkpọ ya asị. Okwu niile nke ọnụ ya bụ ajọ ihe na aghụghọ. Ọ hapụwo inwe uche n'ime mma. Ajọ ihe ka ọ na-eche n'elu ihe ndina ya. Ọ na-eguzo onwe ya n'ụzọ nke na-adịghị mma. Ọ dịghị ajụ ihe ọjọọ. Jehova, n'eluigwe ka ebere gị dị. Ikwesị ntụkwasị obi gị na-eru mbara igwe. Ezi omume gị dịka ugwu Chineke. Ikpe gị niile bụ ogbu mmiri hiri nne. Ọ bụ mmadụ na anụmanụ ka ị na-azọpụta, Jehova. Lee ka ebere gị si dị oke ọnụ ahịa, Chineke. Ụmụ mmadụ na-agbabakwa n'okpuru ndo nku gị abụọ. Afọ na-ejubiga ha oke site n'abụba nke ụlọ gị. Ọ bụkwa mmiri iyi nke ihe ụtọ gị niile ka ị na-eme ka ha ṅụọ. N'ihi na n'ebe ị nọ ka isi iyi ndụ dị, n'ihe gị ka anyị na-ahụ ihe. Mee ka ebere gị dịgidere ndị maara gị, meekwa ka ezi omume gị dịgidere ndị ziri ezi n'obi. Ekwela ka ụkwụ mpako bịakwasị m. Ekwekwala ka aka nke ndị na-emebi iwu mee ka m wagharịa. N'ebe ahụ ka ndị na-arụ ajọ ihe daworo. Enu dawo ha, ha apụghịkwa ibili ọzọ.